Olugbo Amaka. Okwifule. Nlesi ihe nkọtara n'ugbo a. Nlecha ya. Ngeburu ego nata. Oge ahụ nchọ nwaanyị m ga-alụ, ọmarịcha nwaanyị ụdala m ga-alụ. M ga-elesikwa ma ndị ofeke mana ọkwa na nzuzo. Nanụ. M ga-eyiri ka nwaanyị baa n'obodo ahụ. Mbacha ebe ahụ pụta. Nke a bụ okwu. Olugbo ni ka ngwa gị ọkụ ifuru obodo a Olugbo Amaka mana ofufe doro m anya ọkụ ifuru ndị banyị m ga-anụrịdụ ha ọgụ ka nzọpụta ha n'akwa kwa mụwa oge a ma amadị ọha na onwe ya ga-abịa nọnyere ndị obodo anyị n'oge ahụ chinọ egwuregwu N'ụjọ na-atụ m chena ụjọ ejiri m ụjọ ọtọ okolobịa mba hapụ nke ahụ m na-agwa gị ihe m ga-eme ọ bụrụ ụjọ mmechi ihe m ga-eme ị ga-afụ ị ga-ekweta na mụnwa na mgbalị dị mkpa obodo a
ajụrụ ụdịrị ajụjụ. Ezinne, isi agin. Isi aki emere ji ajụrụ ụdị ajụjụ. Ị nọrọzi n'obodo a. Ihe a niile na-eme n'obodo a. Ụmụ okorobịa niile na-anwụsị n'obodo a. Ma nke na-anwụrụ, ọ bụrụ nọọsụ igwe na-arụ arụrụ a naanị ọ na-arụ n'obodo a. Ị na ebe a na-ajụ ya. Ị mara? Daalụ. Ha gafechana. Ụmụnne, achọrọkwa m ka igwe obodo a were mee otu okwu akwamiko ya. Achọrọ m ya chacha amaghị m oge nke a ya ejidere njọ na. Nke ha mịamị. Fiakwa. Nne m chekwe ka m gwa gị. Nne m gwara m ihe bụ ihe okwu ọ na-agwa m abalị ọbụla tupu m lakpuo ụra na ọ na-aka mma nwa agbọghọbịa ịnọ n'aka onye hụrụ ya n'anya maka ọ bụ nke ahụ bụ ihe kacha ya ịhụnanya bụ ihe kachasị mma. Ezinne nwanne m. Ezinne nwanne m. Adanne, ị ka na-achọ ịhụnanya? Ị ga-anakpu n'ụra teta echi wee nwebe ịhụnanya onye ịhụnanya. Adanne nwanne m. Ịma nwụkachara ahụ. Nana m akwadokwe isore gba n'obodo ha. Sore na-agwa ebe ahụ. Ana m anụ n'obodo ahụ, ndị obodo ahụ. Ha siri ike. Ma nke ha si na ha bụ ndị obi ebere, ndị ezigbo mmadụ. Eziokwu ka okwu ya. Ị ma na etu a ndị achara dị, o etu a ka ndị be anyị dị na mbụ. Eziokwu ka ikwuru. Ifu ya. Iji okwu. Ịfụrụ na igwe menu ụmụ nwoke obodo anyị ha dị n'ụka anụ bisi n'ọfịa na-eche na onye fụrụ egwu a na-ama ya para. Ihe anyị ga na-eche. Ị mara ihe anyị niile ga na-chịkọta isi. Ka anyị chịkọta isi ka anyị ga-eji fụrụ ụtụtụ echi. Unu nọrọ ebe a na-akụ ya. Biko hapụ m biko. Anọ m biko. Ekwukwe n'ihe a biko. Nke a obodo nke ajọka. Chimo. Biko unu ga-asị biko ka nna be m biko. Nwa m nwaanyị sọsọ ya na-akpagharị naanị ya na-agagharị o nwere onye enyemaka naanị ya ga na-ehikwa ụra dịka nwa na-enweghị nne na nna nwezikwa onye enyemaka naanị ihe na-atasị nwatakịrị obi bụ nnọọ enweghị nna ịhụnanya dịzikwa ebe ọ nọ alaba biko nyere m ya aka ekwere m ya na nwanne ya nwaanyị aka. Ugboji achọghịkwa m ụdị okwu a onwe okwu igwe ka m na-ekwu mgbe ọbụla rapụ igwe aka ma igwe nwa na-arọrọ dị m anya mụa nkịrịwanị anya nụ ọ bụ okwu igwe ka m na-ekwu biko ịma nghọta ihe ọ bụrụkwa na m dịcha ajọ mmadụ nke otu ahụ mana ọ ihe na-eme n'obodo na-agbakasị m obi ịmana ịdịka umeala daalụ nwa na gị nnọọ sọsọ gị enọdị n'oche ka anyị rie nri daalụ nne ị mana agụụ ji m mana nsogbu m nọ na ya na-eme dị ka agwa ka nna amata maka ya dị ya ọ
na-abụ mfụ gị atọ ọnwụ ka m na-ajụ mgbe onye siri ya n'unyo m ihe dị si enye bụ inu m nụ ka m nwetara ibe mmerịrọ ị ga-agwa m ihe onye atọ m na-abụ mfụ gị iwe bido tọọ m nna m ọrụ ugbo nke taa bụ ama gbaka m ahụ ọ bụghị na nne m butere anyị nri nna m nna m ị mere obi m ekopụ ị chọrọ ịnwụnarị m n'aka o nwere ihe m na-eche na-agbawa m obi kemgbe biko ọ gịnị nna m nwa m ha ka alaghachi nwa m ha ga-alaghachi ma cheta ihe m gwara gị ọ bụrụ na ha abịa igbu m gbaba gbakarịa nkịta n'ọsọ gbafuo ka hapụ inwetakwu gị nwa nna m ha agaghị egbu gị ha agaghị egbu gị ha agaghị egbu m ma ihe a m gwara gị ka nka na-agwa gị na-agwasịghị ike ọkwa ịnụrụ ihe m kwuru nna m mana ha ka alaghachi ha ga-alaghachi ha ga-alaghachi ị ga-enye ha ala anyị mbanụ kedu ka m ga-esi nye ha ala ala ahụ bụ otu ihe nna nna m ha nyere m ofu ala ahụ ka m ga-enye gị echi kedu ka m ga-esi were ala ahụ nye ha ichezego na anyị bụ ndị ọrụ ugbo bụrụkwa ndị dị ike ọgụ na ala ahụ ka anyị si eri nri o nweghị otu m ga-esi nye ha ala mere m na-ekwu nna m naanị otu ihe m chọrọ ịgwa gị ugbu a ike ha niile adaala mba ike ha niile adaala mba n'ihi agaghị m adị ndụ abịa narụ m gị chi m ekwela ihe ọjọọ nwa agụ bụ agụ etu a ka ọ ga-adị etu a ka o kwesịrị ịdị ọ nna gị mụrụ gị ọ nwa m ka ị bụ ọnya nna m mana nna m ka ịkwa maka nne m na nwanne m nwoke n'isi ụtụtụ echi ha ga-ego ebe ọgọ nwaanyị be nne gị ochie obi afọ na gị obi afọ na gị tọgụ ka anyị laa ọ bụla na ama amalife na-eme ọkwa ndụ m ka m na-echekwaba achọrọ m iwu mgbe ọnụ chekwa etu anyị dị gee ntị ka m gwa gị anya m na-enyegodi gị sọsọ egwu ka m na-afụ n'ahụ lekwa anyị na-eme anyị ekwe na-eme isi kpakpakpakpa o ji nwayọ maka gịnị gee ntị ka m gwa gị sọsọ nwoke obi kara aka bụ onye enweghị ike isi n'ụlọ nna ya gbapụ ke gị wụ sọsọ egwu maka ndị ọjọọ jụchiri obodo anyị o nwere ife ha ji ndụ mmadụ wee kpọrọ ajụ aka na-egbusisi ndị mmadụ ka ọkụkọ ezinne nchọka m na gị biri ihe na-achọ ịgwa m nọ maka gboo nọ n'obodo anyị
na-egbu elu a na-egbu ala o nwere onye bata n'ụlọ gị etu a ka isi buru ngwongwo gị banye n'ime ọfịa ozu hụ ya Ezinne, biko enu m anya na-akpụrụ anya m ga-afụ n'ịfụnanya akarịsị m were mma gbuwa obi m nkịta ị ga-afụ na ọdịka orimiri anaghị ata ata. Ezinne, biko nchọka ewuru nwunye m ka m na gị biri. Achọrọ m na-abịa ka igwe obodo anyị bịa tọọ ga kasị na ọgị nwa kọchara ịlụzi ọpịtọcha gị Ezinne, biko mbọnụ ekwu m ya na ekele mụ na gị na-ekele ọ na-agafe sitere aka nwa bụ ezi nne ka isi ka igwe obodo anyị lụwa echekwa m na efu m n'anya ibupụtago onwe gị bupụta onwe gị etu dị ịbụ onye iro m. Ezinne, ọ bụghị iche ọ ga-akakwa mma m na gị biri ka dị na nwunye enwe obi umeala anyị ṅụọ mmiri tọgbọ iko karịa na igwe obodo anyị bịara lụọ gị ọpịtọsịa gị mba ọnụ n'ihe na-eme n'obodo anyị ezugoro m maka na oke egwu na oke ịkwafu ọbara karị mana ọ bụghị maka onye ụjọ dị ka gị mụ na ya agaghị anọ mba ọnụ ka m bịa nawa na nne m na-eche m n'ụlọ. Ezinne, ige ntị biko kpọtazina m akpa ihe anyị na-eme n'obodo a mana Olisa mana ịfụnanya nwere ebe ị nọ ọ karịrị. Ezinne, biko ka m na gị biri Amaka bịa ebe a. Gị ka m na-akpọ bịa ebe a. Oke m kedu ya? Ka ị na-enye m nsogbu. Agwagokwe m gị. Enyezina m nsogbu n'obodo a. O nwee njikọ ọbụla jikọrọ m na gị. Biko, arịọgokwe m bịa. Hapụ m n'obodo a. Amaka egwu atụghọ gị wee si otu a wee na-agwa onye nche igwe okwu. Isi arịkwa gị mma. Arụ arịkwa gị. M ga-atụ gị egwu. Ibe ama ndị ọ. Ma ọ bụgodị na ibe ama ndị ọ. Onwe nwoke ọbụla m na-atụ ụjọ n'obodo a. Gezie ntị ka m gwa gị. Ọ bụrụ na o nwere nwoke ị na-asụ anya n'obodo a ị ga-atụ m egwu maka na ọmụnwa bụ onye nwere ike ichekwata gị n'obodo a. Ọ gị na ihe m na-ekwu cheze ka m gwazie gị o nwere onye ọbụla nne mụrụ n'obodo a nwa ga-ama nwa m aka nwa kwulie ọ bụrụ ọnụ ka m na-eto erie m nsị ụjọ nwa datụ ncha adụmatụ ụjọ ọnwụ. Amaka, ọ na-abụ iwe na-ewe gị ị na-amapụ mma nne naanị ihe m na-achọ ịgwa gị bụ ka ị nụwa m. Ọ bụrụ na ị nụrụ ana m ga na-echede gị n'obodo o nwere onye ga-emenwu gị ihe ọbụla n'obodo a mụnwa gwa gị. Biko hapụ maka biko hapụ maka Amaka bịa ebe a. Ya mana nwa nke amakwa mma enewu ukwu egbu ewu alele sogbu adịrọ anụ gbara taa echi bụ nta.
nwere ike igbu gị JIKOIKE